Ifame nwanne anyị ọbara nwanne anyị nwoke ọmannani anyị ga-emekwanụ nsogbu ya na ndị ezi udo na-esiela anya ọ bụrụ nwanne m nwaanyị ofu mkpụrụ anya ji isi ụgwọ nke aka ya fụsị arụ nke aka ya fụsị afụdebe obirike mụ nwa gba ya ka adịgo n'obi achọrọ ka nwebe eze si n'obodo a wepụ onye abụ ajọ nwoke achọrọ ka ọ pụọ n'obodo a nwanne va nke anyị gburu bụ ndị ụmụ nkakwụ emetụrụ ọfa na-arụ mụ bụ oloka dịka ichie si na ya eje anyị egbu nwanne va ọzọ bịa ngwa jee na be Obidike bụrụ onye ọbịa ụta m ya ebe anyị bịara ka anyị mara ma obodo anyị a ma udomọdụkwu ya akụkọ ejuchu anya mmadụ adịghị eri ya ụmụ nka akụkọ ejuchu anya mmadụ adịghị eri ya ụmụ nka kwa eburu ri ya nke akaligo Obidike na ndị otu ewu egwu oyi nwoke ị gaghị egbunwu m mụ na gị nwere ofu ọbara wee sịkwa ka fagbukwe m nwa bụ ndulue igwe si ka m gwa na onye afọ ka ọ bụrụ n'obi eze onye a na-akpọ nwa bụ eze onyenwa bụ Gabriel ka nwanne Gabriel ka oyi ya nwoke ọmalụ m kedu ife ịchọ ka mere gị hapụ m abụghị m onye iche na m ọbara ya eru onye chọọ ebe enye onu asị m na ọbara ya eru Obidike bụ nwanne ya nwoke ma alụ bụ onye a na-ezeze n'obodo a bụ onye egbu nwanne ya nwaanyị ọ ya wekwa dị etu nwe si egwu Ebube gbachara m asị gị gbachara m asị gị naba ezi udo Emmanuel, my soul. This is Senator.